Good morning, viewers all over the world. Aka m bụkwa onye nke gị, Ogbuefi Eze-Ana Ugochitubelu, oraifite. Nkụzi tata ama eto ogologo, ọ ga-adị very brief. Mana ọ bụrụ na ị gee ntị, ị ga-amụta something that will really change your life for good. Everything is not all about spiritual. There were some certain things in life you must put into practice if you really want to change things around you. Before I go forward, maka ndị bụ ọ bụ tata busy ha na-afụ m na social media. Afa m bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu, oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu na temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. Yes. Maka ndị na-esonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa. Yes, ọ ka na-aga n'ihu. Ụbọchị ikpeazụ nke ọnwa Nọvemba, ị ga-enweta nchịkọta ya bụ aja. Dịka unu si malụ, anyị anaghị esho ihu ọrụ na social media. Yes. Also, ndị sonyere na ya bụ aja ga-enweta nchịkọta ya bụ aja na their WhatsApp numbers only. Ọnwa Nọvemba, ị ka nwekwara ike isonye n'ọnwa Nọvemba, maka na ọnwa Nọvemba ka bụtụrụ ibu. Ọ bụrụ na ị chọrọ isonye na aja, ihe ị ga-eme bụ aja bụ n'elu, aja ebute ihe, aja esigoro ya bunye ọtụtụ ndị mmadụ elu. Ihe ị ga-eme wee forward ya 3 prayer request. You then email donation token to the account number. A chat is them na WhatsApp. I find other details I need from you in order to book. Nke bụ eziokwu na ike dị na aja na Chineke maka Igbo bike. Ka bụ ofu nke abụọ, ọ bụrụ na ị na-esonyela anyị site n'Eziokwu TV ma na like nkụzi ihe na-anụ taa, ị chọrọ ka ị share ya ndị mmadụ, ma ọ bụ na ị chọrọ ịma maka nkụzi dị iche iche anyị na-akụzi n'ọdịnala Igbo, ihe ị ga-eme bụ ije na my personal YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu, oraifite. Ihe ị ga-eme na ya bụ isendịalụ m message. Ị ga-afụ over 1000 lectures nkụzi niile anyị na-akụzi n'ọdịnala Igbo. Ọ bụkwa ndị na-watch site n'Eziokwu TV, o nwee Nollywood movie ọ bụla ịwọchị na channel a, ị chọrọ ịwọchị ọzọ, ọ bụla English movie, jee na Ugochitubelu Movie Productions. Ọ bụkwa nnọọ Igbo movie, jee na Eziokwu TV Nollywood Movies, ịwọchịkwa ya. A sị nke ị na-awọchị vidiyo anyị na ihe dị iche iche anyị na-eme gosi na Eziokwu TV ya na other our social media handles, ka ị na-enene ya na-agwa ndị mmadụ maka ya na-eshi akwazi ya. Asị nke ị na-eme nka ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị mgbe ị na-eme nka ya gazie. Then ka anyị gawazie na nkụzi, obere brief nkụzi anyị ji maka ya bịa n'ụbọchị tata bụ ihe kwesịrị ịma gbasara friendship and how to know the right friendship for you. Yes, both nwoke na nwaanyị. Ige ntị nke ọma. Nke mbụgoro bụ na friendship, a sị na birds of same feather flock together. Ọ bụrụ na onye ị na-eso, ọtụtụ ndị mmadụ nwekwara ike ikwu ụdị mmadụ ịbụ site n'ụdị ndị gị na ha na-eso. Then you'll be mindful of type of friendship you keep, and make sure for your own good that any friendship you may keep will not add value to you. Not only will value on add.
no ndị ta ụgba ṅụọ mmanya dure na ume ị na-eto igbo dị relationship ma ọ bụ enyere ya akacha iwe nwike grow in life. Ọ ga-abụrịrị somebody na-enwere ihe ọ na-ebring in to your success. Maka na ị na-edebe ndị ntapịa na ya relationship, you will never grow. So mgbe ọ bụla ị na-edebe relationship ọ bụ nwoke ọ bụ nwaanyị, cheke ndị na-add value. Ọ ga-enwerịrị value onye a na-add, either na onye a na-compliment gị ma ọ bụ na onye anwa na-add value, ọ na-enye peace of mind, then no value ka ọ bụ, ma ọ bụ na onye a na-atụnye gị alụ ga-abalị gị olu, ma ọ bụ na onye anwa nwere business value ọ na-etinye, ma ọ bụ na onye a na-add financial value. Ọ ga-enwerịrị something tangible in order to complement you in a water for that particular person. If not, keeping such person as friend enwere uru ọ bara gị. Yes. So I don't nweziri ịjụ gị bụ onye gị na ya dị na mma taa, nwoke ma ọ bụ nwaanyị, kedu value ọ na-add n'ihe gbasara gị maka ọdịmma gị. Ọ dị very important. Then ihe ị ga-eji wee ma ndị bụ fake friends bụ na ihe ọ ga na-achọ n'ebe ị nọ bụ ihe ọ ga-ebenefit n'ebe ị nọ, ọ bụrụ ihe gị nwa ga-ebenefit n'ebe ọ nọ. Now ihe a ihe eji wee ma ha. Nke ọzọ ị kwesịrị ịgbakọ ugwu, o nwere ihe ị kwesịrị avoid. Ọ bụrụ na ịbụ nwoke, ụmụ nwoke ibe gị, they normally like to take you to joint ebe unu ga-atụ ụgba, ṅụọ mmanya, taa azụ, taa nkwobi, ọ dị good. Mana ọ bụrụ na ọsụsọ ụdị joint a ka that particular friend gị na-akpọ gị eje, and o nwebere ebe bọsị ọnọbalụ gị ana tụta alụ ga-enyere gị aka, either spiritual wise or physical wise or financial wise, you don't need such friends. Yes. Whether ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị, you don't need it. Then alụ ọzọ nchọkwa ka ntụnye gị ihe ị kwesịrị ịma bụ ihe ị ga-eji wee ma fake friends. Ọ bụrụ na onye a eneghị anya n'ịbụ nwoke, onye gị na ya na-adị mma bụrụ nwoke ibe gị ma ọ bụ na nwaanyị, mana ọ nwebụrụ ụbọchị ọ jụrụ gị what are your plans in life, kere ebe ị chọrọ ịnọ in the next 1 year, 2 years, 3 years and 5 years. What are your plans in order to key in to that your plans. Mana ihe ọ na-atụnye gị alụ bụ ka ị ga-esi wee rie ma nwụkwazịa. O nwere ike ọ na-akpọ gị na-eje joint, o nwere ike ọ bụrụ na ịbụ nwoke, then o nwere ike ọ bụrụ na ị na-ekip female friends, o nwere ike she has the opportunity to help you. Na mana ihe ọ na-adị eme bụ ị na-ejebe ndị joint, o nwere ike were ego nye gị, itinye n'akpa, iru ebe anyị na-espend ego as the boss, as n'ọgụ nwa onye bi ebịa, mana in actual sense all that lady, that woman nyere gị ego ka itinye n'akpa, ka ọ ga-abụ na jeje na joint ị na-espend ego as her boss. Then mana ka o mechara nke a, o nwere alụ ma ọ bụ isi gị kedu ihe we your plans, kedu business ị chọrọ ime, ma ọ bụ ka nyere gị aka secure this job, ma ọ bụ ka nyere gị aka nweta nke. So ihe ọ chọrọ bụ be in my house, take care of me, help me to do 1 or 2, then have this money, let's hang out. Ịma na onye na-eto anyị nwere plan for your future. So ihe ọ chọrọ bụ the company na-ekip here, ihe ọ na-benefit from you. I will advise you to run away from such friends, because you have na onye nwere vision, o nwere ihe ọ bụla ọ na-add to your vision, and ọ dịrọkwa interested to your vision. The same thing ọ bụrụ sọ ụmụ nwoke ka a na-use ụmụ nwaanyị. Mana ihe na-achịkọwalụ gị whether ma ịbụ nwoke ma ọ bụ ịbụ nwaanyị, mind the type of friendship you keep. Mara na that friendship ọ na-add value ka ọ na ọ dị add value.
then ihe ọzọ m chọrọ ịkọwara gị bụ ọgwa nne bụ nwaanyị the friendship ị na-ekip whether more casual friendship ma ọ bụ any type of friendship mana ịbụ nwaanyị gị na nwoke nwere friendship now ihe ị ga-eji wee ma somebody actually fụrụ gị n'anya nwere ya interest at heart bụ ọ bụrụ ihe onye a na-ekwu n'ọnụ maka na obi mmadụ dị very distasteful. Yes, mmadụ nwere ike nwee ndị ndị okwu ọzọ eme ọzọ, so ihe onye ahụ kwuru n'ọnụ abụkarọ ihe ị ga-eji wee na-achọ ọjọọ onye anwa as being nice. Ihe ị ga-achọ ọjọọ onye anwa bụ kedu the actions onye anwa na-play before you. Now action dị very important abụrụ ihe o kwuru n'ọnụ na action dị very important bụ onye anwa o sit go gị down jụọ gere ihe we are vision. Onye ọbụla chọrọ itake for a very long time or spend the rest of his life with you must try to know your vision. Onye o sit go down gwa jụọ gị vision gị kere ihe ị chọrọ ịbụ in future, kedu ebe ị nwere interest, then kere ihe ị chọrọ. Ọ ga-achọrịrị ka ọ malụ na ọ bụrụ onye chọrọ gị for a very long time. Now ọ bụrụ na onye ahụ achọpụta ife ị chọrọ ịbụ ya vision, onye ahụ gbara mbọ ka o nyere gị aka establish that future vision ma ọ bụ ka o nyere gị aka to achieve that vision. Ka ihe onye ahụ na-achọ bụ o nwere ike ọ na-expose gị to life, maybe luxurious life. I remember one of my friends those days. Ogwa m sị m na ha abagokwana flight on many occasions. Mgbe ahụ mgbe flight ihe a ndagwa ya etega ihe a oge flight bụ isi Lagos jee Abuja. Mgbe ahụ that one when I was in Abuja, that time is about 45,000, so it's a very long time. Now ama m na kịta na ọ ga-adịga above 100,000. Now mgbe a na-agwa gị ha ọ na-esiwa Lagos na-abịa Abuja almost 2 times in a month. So now see, okay, if somebody can actually pay for your flight ticket coming and going almost twice in a month, and maybe lodge you in an expensive hotel, maybe 50K a night, ọ bụ na ọ dọrọ mkpa ịgwa onye na-etu a ka o establish gị something that will really help you to stand on your feet. Then onye anwa bido akụkọ. To cut the whole story short, bụ na the person na-emere ya ọkwa the person na-ekwe nkwa na ya ga-anụ ya na ya ga-eme nka. Nwesị ya na ọ bụrụ na onye enwere ike into your vision, he establish something ga-eme ka ị dị self and financial independent. Yes, ọ bụrụ na ọ chọrọ ka ị depend ya solely on him, ihe ọ bụla ị chọrọ egwu ya, ọ sịghị you should not worry that na ya karịrị egwu. And the true ọ karịrị egwu in the sense that o nwere ike ije take you out a flyer from Lagos to Abuja twice in a month, and then lodge an expensive hotel maybe 2, 3, 4 days, then take you out to expensive meal and whatever and drinks. You can actually know that this person financially or the sound. Yes, but you can assist here. If you go there, set up a business of ₦1 million, he will not. He will keep on posting you, come today, tomorrow, telling you that so many things are in the oven, that is planning to shock you, that he can even take you to Dubai. He can pay a flight ticket of 600,000-700,000 and take you to a shopping where you can spend maybe 500K selecting your shoes, designer's bag, and whatever. He spent all those money. Yes, but he cannot give you physical cash of good size of money to help you establish your vision. Instead, he can take you to a hotel, eat expensive foods, lodge in expensive hotels, and maybe take you where you can go and buy those things
You can even buy iPhone for you. Can even buy iPhone and be telling you that don't worry, that he's planning to take you to Dubai and they open the best boutique in town for you. All those things is empty promises. Once he sends such a person, please run as far as your leg can carry you. You know why? The person's love for you is not even genuine. You know the system. The system is to make you remain broke so that you will always remain a willing tool n'ebe ọ nọ. The same thing ka a na-eme nwoke, a na-eme ụmụ nwoke, a na-eme ụmụ nwaanyị. Ọ nwekwara igwe ike bụrụ a young guy, a young handsome guy. So he came across maybe a working class lady. He promised you that he will help you to set up maybe even that your barbing salon, even some of those small business that even 500 to 1 million naira can establish. You keep on promising you this and that. At the end of the day, he will not establish you. You know why? If he or she establish you and they are financial independent, it will make you not to be willing, his or her willing tool anymore. So for that reason, it will ensure that you remain broke. Reason why you should remain broke that if you remain broke, you will always listen and remain his or her servant. So wise up. If the person is giving you excuses, don't worry, I will take, and because you know he has money. Because the joint you normally take you to and was just like normally give you, you know the money is there. So therefore, he'll be telling you that don't worry, that is this money is looking for. That once the money enter, 1 year, 2 years, you are still there. It's fooling you. At the end of the day, you walk out with this relationship frustrated and you gain nothing. Take my advice and apply it. And moreover, some of these people are even diabolic. Yeah, some of them are even diabolic. And some of them are either along the line. And once about the next thing is to forget about you and move on. So what I'm telling you that if he's somebody that truly value you, the person from day one will like to know how you can stand on your own. Yeah, because love is not selfish. You like to establish you to stand on your own, knowing fully well that even if you stand on your own, you will remember him or her tomorrow. But even if you did not remember him or her, that his or her love for you is genuine, that what he wants is your happiness. Let me tell you one thing. If anybody promise you anything or say he will not want to help you, that's because you will forget him. The truth of the matter is that anybody that loves you will help you, whether you will forget or you will not forget. The most important thing is that he has already affected a life and impacted on a life. Yes, that is how it should be. The truth of the matter, as long as you are living in this world of gross matter, there is no way everybody you are nice to will be nice to you. It's not a must. But what I can advise you is that keep being nice to humanity. The most important thing is that any good thing you do, you did for a fellow human being, you must receive the reward. Now or later. The forces of nature will have a way of blessing you. Remember that story in the Bible that Jesus helped 10 people that has problem and cured them. Only one person came back to thank him. And he asked, is it not 10 people I helped, I cured? Then where are the remaining 9? So it doesn't start today. And any person that really wants to help people, that have the heart of gold to help people, have it in the back of your mind that not everybody will appreciate you at the long run. So, but keep being nice. Yes, and I can assure you, whenever you show love to human being genuinely, forces of nature knows a way of blessing and replenish your pocket. It's natural law. So what am I saying? You that is listening to my voice,
take my advice, and so that you'll be able to know genuine lovers from onset. It will help you to avoid being victim and take less of those people, destiny destroyers, so that you will not be thinking, hey, I have enjoyed all this life. At the end of the day, you remain broke because the end justifies the means. Thank you. If you have any question in this my topic today, you can send message to me on WhatsApp 0805 78 37672. I repeat 0805 78 37672. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. I pray for favor, open doors, liberation upon you all. Bido tata ruo mgbe ebighị ebi. Ya gazie ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Daalụ.